Ogande, you dey hear language? Eh? Kedu Kimen? I don't hear you. But I asked you, say you dey hear. No. I don't hear Enter. I hope so you go give me see this night. This night. People wait there years, they watch you. Yes. Thank you. Amaleto na yeba. Deo. Wono kuna ndị n'obodo Igbo na-elegi. Ị ga na-aza som ndị n'obodo Igbo na-elegi. Elele anya n'ihu ma ebe aka gị na-ele anya isi Jizọs. Kedu ka ị mere? Gịnị wa aha gị na-ele anya ebe ọ ụmụ akị na-eme? Ọ dị mma, olee ihe butere ọzọ na-atọ ebe a taa?
Nani, we are I like ya. Good evening. ejimaka na ihe unu na-eme ịgba nkwụ ihe a ga-eji leta ndị ga-abịa dịka unu na-agba nkwụ a olee otu obi dị unu Obi ga-atọkwa anyị kama anyị na-arịọ Chineke ka ọ jụkwara anyị ọnwụnwa kpọrọkwa ka anyị gbakọkọ mmụọ obi lata anyị bụ n'ihi na o si ma ọ dị mma ma ọ dị njọ na anyị ga-enye ya ekele obi dịkwa anyị ndewo mama ndewo mesatụ n'ihu keletụ ndị nọ obodo Igbo na-ele gị olee ihe nwe ha gị mama adịmma olee otu obi dị gị taa n'ihi nkwa unu na-agba Obi dị m ụtọ, obi adịghị m ụtọ n'ihi gịnị? A na-emewe n'olu fam. Otu ochiri otu a dịrị, anyị agaghị aka mkpụrụ. Anyị na-asị ka ọ zara olu onye nwe anyị nabata ya nke ọma. Amen. Olee ihe unu na-eshikwanụ Anyị na-achara anyị ga-esi ofe ndị mmadụ ga-eri ma ha bịa. ọ dị ka nkụ na-eshi ọwụ nri pụrụ iche nri ndị obodo a ka ọwụ nri ala Igbo niile ọ dị mma jisi n'ike dịka unu na-agba nkwụ onye agba omume n'aha Jizọs si atọ mecha anya ya nye m ha na-eke Preso, biko eweliwe. agụwa ya ọkwa Gaa were n'otu biko, anyị nwee ike nweta gị aka ọdụ. Oh, that's our the answer to the current mayor of Umar. okay. You know, he's from here. You know, Umar, not from I didn't know. he's our brother. He's my nwanne m mpa bụ ma Ezuku. That's the different type. Yes. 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 I get to the I get Igbo. I get Igbo. anya mane ya one day Friday anya mane ya very hot ya Mommy, wait. awụdị m onye abịa ọkwụta anyị na-arụgharị ọrụ agagharị ịwụ nwanne dị Friday abụgba because ọwụta m rụrụ ọrụ n'ụlọ nga ahụ very much ebe ọra m hụrụ m ga-amakwa ọwụ ndị ntakịrị ga-ama ndị ukwu ọ dị mma mama olee otu ị mere ọ dị oke mama olee otu ị mere katụrụ ọhaneze aha gị olee ihe butere ụzụ a na-atụ ebe a taa olee otu obi dị gị na ihe a niile na ebe a taa Shante hallelujah, yeah. Halle shante halle halai. When you wake up in the morning sun.
ada mana ya ụmụ mgbalị n'ụlọ ile ha ka adọ ndụ ha gbalị kama ọbụla ọnwụ bịa anaghị azụ anaghị eji onye ọzọ ohe mmiri na-ejide ikuku ohe mwute nye anyị na dada m na nwanne m nwaanyị akọla mkpụrụ gbaa ya mmiri n'ụbọchị ugbu a ya nọ na-aghọrọ ha gwọ na ata nọdụ ọhụrụ ka ebe nye Chineke etu ugbu a ihe ka mmadụ ike abịa ọ dị mma olee okwu ndụmọdụ ị nwere inye ezinụlọ ndị ọhapụ ọ bụ okwu nkasi obi nne m nwoke okwu nkasi obi nwere inye anyị na-arịọ amara Chineke n'elu isi n'ihi ụmụ ya anọchichago sokwesịrị dịka ụmụ ịlụ nwaanyị ụmụ nwaanyị niile ịla nga dị ebe nne na nna ka ụwa hapụrụ arịrịọ anya ka Chineke ghara ịhapụ ka Chineke dọrọ ha nye onwe nke ga-eme mkpa nne na nna dịga ha gbakọọ Jehova ha akọ ya ọ ga-ezarịra maka ha wee kpere anyị ka Chineke kpuchite ha nọnyere ha nye ha mkparị dị mma dọrọkwa dịka ụmụ nye onwe ma na-arịọkwana ka ha na-eme ihe ọbụla ka ha na-eme ya na ịhụnanya lụrụ maka nne ha na nna ha enweghị izu anyị bịara n'ikpe amakwa gbuoria ebe ụmụ ha nọ gbuo onye gị bụ ikpere ya bụ nkasi obi m na-enye ha makpọọ Jehova gị ndewo ngwa m na-eme igwe ịrụ ọrụ gị This is my sister's best friend, the one abroad. These are my best friend. Yeah? Yes. So, can you just face us this way? Mommy, kedu ka ime? Wait, mommy, wait. Until you start again. Alright, let's start. Katụrụ ha n'eze aha gị. Ọ dị mma. Olee ihe butere ahịa a na-azụ ebe a taa? maka ụmụ anyị nna anyị ukwu anyị hụrụ n'anya nke hapụrụ jere ịnọnyere ndị enyi anyị dịka ọ gwara ka adị ya nwaanyị ezigbote enyi ya nwaanyị mama bụkwa na ezigbote nne anyị anyị na-eji egwu egwuregwu anyị jere maka olili ya. Ọ dị mma. Olee ihe nwere ikwu ama m majuru m anya ọ na majuru anya olee ihe nwere egwu anyị dịka ihe hụtara maọbụ ndụ ịhụtara ọ na-ebi mgbe ị hụrụ ya. Ka m si mara ya mgbe m matara ya o biri ezigbo ndụ nwa Chineke ọ na-eji ihe gbasatara Chineke egwu egwuregwu ọ bụ nwaanyị a na-enyome enyome bụrụkwa nwaanyị maara ihe na-achịkọta ezinụlọ ya. Otu ihe doro m anya wụ etu ya na di ya si anọ kemgbe m na-abịa n'ezinụlọ a ọ bụ nwaanyị na-erube isi ya na di ya biri nke ọma tupu di ya buru ụzọ gawa. Ọ dị mma ịhụ na ụmụ agbarala aka nne gbara aka nna olee okwu ndụmọdụ ị nwere inye ha? Ndụmọdụ m nwere ike ịgwa ha ile anya o nwere ndị nne ha na nna ha na-anwụ mgbe ha dị ntakịrị mana ndị nke a etoola. Okwu m na-agwakwanụ ha wụ ha legide Chineke maka Chineke sị na ya ga-awụ nna nye ndị na-enweghị wụrụ nne nye ndị na-enweghị. Ha legide Chineke ihere a ga-eme ha so ha soro nzọụkwụ mama ha na papa ha ha ga na-aga n'ihu na-ebikwa n'otu jikọ onwe ha ọnụ dịka ụmụnne ihere a ga-eme ha. Ndewo ime ọfụma ime na He's representing his father, our late auntie. That's the first son to the brother, to the elder brother. Barrister Michael. Yes, wait. not going to hide to you. Na kunde wetu katụrụ ha n'eze aha gị. Ọ dị mma olee ihe butere ahịa a na-azụ ebe a taa?
ọ dị mma olee otu obi dị gị na ihe a niile na-emeba taa ọ dị mma olee ịhụnanụ ụmụ ya agbarala aka nne gbara aka nna olee okwu ndụmọdụ ị nwere inye ha ọ dị mma ị mere ọfụma ndewo sir Is that child out to that? Okay. Nama fabulous. Mama ndewo. Olee otu ị mere? Ka atụrụ ha n'eze aha gị. Ọ dị mma, enwere ike ịgwado anyị ihe butere ụzụ a na-atụ ebe a taa? Ọ dị mma, olee ihe ị nwere ikwu banyere ndụ maọbụ agwa ọnọdụ na-akpa mgbe ọ dị ndụ? Mụ na ya na-aga ọ anaghị aga aghara ibe ya ọbụghị onye na-aga aghara ibe mụ na ya na-esi chọọchị miti ebe ọbụla mụ na ya na-esi na njiri kpọta nwaanyị nne m ya dị alụ ọma ya odeji n'ihi ịdị mma mụ na ya ha kpọtara nwaanyị ndị ke nọ ihe ọdị mma mụ na ya Mama, I makamini. Mama, ọ dị mma olee okwu ndụmọdụ ị nwere inye ezinụlọ ya ịhụ na ha enwekweghị nne ha enwekweghị nna
nsogbu ime na ndewo ma ya gazie hapụkwa n'okwu ọgwụ Apa que seu, agora ele. Biar na mmiri ị ga-ere mmiri n'akụkụ ya taa ọkụ ga-eme aka na mmiri
go to Jige. But oh, this is my mom can make us. I hope you understand. Make sure I'm over outside. But also, this is cool. Like I make a young you. Yeah, Maharam Diko. Oh, Ebon State. Oh, Ebon State. Yeah, Maharam Baha Paragawa. Baharawa. I want him to believe it. The Lord will listen and listen now. Você, calma. Then, now the big you wait till the 2 girls. You want to say something? Can you notice? I think that video it's okay. Yes, even more 10 minutes watch it. I'll be out. No, I ain't gonna allow I'm about 600 or 600. When we keep on there. You're not going to know when. Yeah, we're 60. You may be 50. 150. I'm not 50. Because I'm going to come land there. The next thing, what's the need to do here? Drone. You want to make Oh no, up here. Okay, all good. You never teach something. Last year, Piawareas. No. This girl. James. I wonder. Jay. Last year, Piawareas. Oh, I have noticed it. Steve, I need to finish it. What? I've noticed it. It's the big guy. What am I going to I'm sure it's for them. How many do you have? I want to do that.
Jehovah. Yeah.
Page 4. Good memories of our mama. I think I will make all of us to see every reason for us to pray this last semester. Papa will pray because the church has gathered. We are not stopping rain, but we don't need the disturbance of rain now. We need it after Sunday by night. So Lord, as we pray, King of Glory, let there be that is glorified through Jesus Christ.
and every day. Genesis isi abụọ ga-agwa m okwu nke asaa na nke ruo na nke itoolu gafere na nke iri na ise ruo na nke iri na asaa. Genesis chapter 2 verse 7 to verse 9 and verse 3 verse 17. Genesis chapter 2, reading from verse 7 to 9, then to 15. And God formed the man out of the dust of the ground and breathed into his nostrils the breath of life, and man became a living being. Life in God's garden. The Lord God planted the eastwards in Eden, and there he put the man whom he had formed. And out of the ground the Lord God made every tree grow that is pleasant to the sight and good for food. The tree of life was also in the midst of the garden, and the tree of the knowledge of good and evil. Verse 15. Then the Lord God took the man and put him in the garden of Eden to tend and keep it. And the Lord God commanded the man, saying, of every tree of the garden you may freely eat, but of the tree of the knowledge of good and of evil you shall not eat. For in the day that you eat of it, you shall surely die. And the Lord God said, it is not good that a man should be alone. I will make him a helper, comparable to him. Out of the ground the Lord formed every beast of the field and every bird of the air and brought them to Adam to see what he would call them. And whatever Adam called each living creature, that was its name. This is the word of the Lord. What is Salah? I got over there. Number 13.
34. Abu. Number 34, another page 6. Mgbechikwere, where comes Zoro Nimegi. Page 6. 34. What day is the lamb? I gotta go. Second lesson, Psalm number 39. Gotta go here from verse 1 to the end. Aboma isi nke iri atọ na mkpụrụ itoolu. Psalm number 39. I read verse 1 to where it stops. I got to as a lesson. Psalm number 39. I said, I will take heed to my ways, that I sin not with my tongue. I will keep my mouth with a bridle, while the wicked is before me.
I was dumb with silence. I held my peace, even from good, and my sorrow was stayed. My heart was hot within me. While I was musing, the fire burned. Then spake I with my tongue, Lord, make me to know my end, and the measure of my days, what it is, that I may know how frail I am. Before thou hast made my days as an handbreadth, and my age is as nothing before thee. Verily, every man at his best state is altogether vanity. Surely every man walketh in a vain shew. Surely they are disquieted in vain. He heaped up riches, and knoweth not who shall gather them. And now, Lord, what wait I for? My hope is in thee. Deliver me from all my transgressions. Make me not the reproach of the foolish. I was dumb, I opened not my mouth, because thou didst it. Remove thy stroke away from me. I am consumed by the blow of my hand, of thy hand. When thou with rebukes dost correct man for iniquity, thou makest his beauty to consume away like a moth. Surely every man is vanity. Hear my prayer, O Lord, and give ear unto my cry. Hold not thy peace at my tears, for I am a stranger with thee, and a sojourner as fathers were. Oh, spare me, that I may recover strength before I go hence and be no more. This is the word of the Lord. We shall take the hymn number 45. Hymn number 141. Which page is that? Page 5. Mgbe anyị ruru n'ahụhụ, mgbe anya mmiri na-agba anyị. 141. He's not moving.
You understand? Hanna Jesus, my dear Lord, will be neruju, nechemyanila, memoina to Jesus, my David, Jesus, my David, Imariembu Nijona Bonkege Mgbechikwere Iboha Jesus want to feel Lord. Igabigaron Isachakoronjoy Inonakarichuku Okarachuku Nuru. Praise the Lord. Yabugai, I know Rihanna. The quarantine Campbell. You think you say, you don't know more kunke. $20 to $28. Isi nkiri na ise bido na amaokwu nke iri abụọ atọ. Ma otu ọ dị, emere ka Kraịst si na ndị nwụrụ anwụ bilie, mkpụrụ mbụ nke ndị daworo n'ụra ọnwụ. N'ihi na ebe ọnwụ sitere n'aka mmadụ, mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ sitekwara n'aka mmadụ. N'ihi na dịka ọnwụ dịra mmadụ niile n'ime Adam, ọ bụ otu a ka a ga-eme ka mmadụ niile ndị dị ndụ n'ime Kraịst ahụ. Ma mmadụ niile n'otu n'otu n'usoro nke aka Kraịst dịka emesịa ndị nke Kraịst n'ọdịbịa ya. Emesịa ọgwụgwụ ihe niile ga-adị mgbe ọbụla ọ gara alaeze ya nye n'aka Chineke onye bụkwa nna. Mgbe ọbụla ọ ga-emenwori ka ọ bụ isi niile na iche isi niile na ike niile ghara ịdị iri. 25. N'ihi na ọ ghaghị ịbụ eze ruo mgbe edebeworo ndị iro ya niile n'okpuru ụkwụ ya. Dịka onye iro ikpeazụ gaje ime ka ọnwụ ghara ịdị iri,
n'ihi na ihe niile ka o doro n'okpuru ụkwụ ya abụọ, ma mgbe ọbụla ọ ga-ekwuworị sị edowe ya niile n'okpuru ụkwụ ya, ọ pụtara ihe na ọ nọghị ya bụ onye doro ihe niile n'okpuru ụkwụ ya. Nke ikpeazụ, ma mgbe ọbụla edowerịrị ihe niile n'okpuru ụkwụ ya, mgbe ahụ ka a ga-edo ọkpara ahụ onwe ya n'okpuru onye ahụ nke doro ihe niile n'okpuru ụkwụ ya, ka Chineke wee bụrụ ihe niile na ime ihe niile. Amen. Abel, number 226. Page 7. Onye Christ achọghị ụra. Page 7. Onye Christ achọghị ụra, nụrụ ọzọta ịnọ n'etiti ndị iro dịsị na ndị dị na njọ na ịkọ ndị agha na-echere mgbe nọ na ihe agha igwe na-eyi ya oge niile, ekweghị mmeri na zobe okwu ya n'obi dị ka naanị ya ga-enye mmeri n'ọgụ gị, bekezi dọtịnya aka Lesson 4, Revelation chapter 7, verse 9 to 17. Revelation chapter 7, verse 9 to verse 17. Praise the Lord. Our lesson this evening is taken from Revelation 6, verse 9 to 17. After this, I beheld, and lo, a great multitude, which no man could number, of all nations and all kindreds, and people and tongues, stood before the throne, before the Lamb,
with white robe, salvation to our God, which sits upon the throne, and unto the Lamb. 11. And all the angels stood round the throne, and about the elders and the four beasts, and fell before the throne on their faces and worshipped God. 12. Saying, Amen. Blessing and glory, and wisdom and thanksgiving, honor and power, and might be unto our God forever and ever. Amen. And none of the elders answered, saying unto me, what are these which are arrayed in white robes, and whence came they? And I said unto them, Sir, thou knowest. And he said to me, these are they which came out of great tribulation, and have washed their robes and made them white in the blood of the Lamb. 15. Therefore are they before the throne of God, and serve him day and night in his temple, and he sitteth on the throne, and dwell among them. They shall hunger no more, neither thirst any more, neither shall the sun light on them, nor any heat. 17. For the Lamb which is in the midst of the throne shall feed them, and shall lead them unto green fountains of waters, and God shall wipe away all tears from their eyes. Thanks be to God. Amen. What is the Lamb? About 181, page 4. Chukwunyakai na Mgbechikwere, page 4, 181. Chukwu inyakai na Mgbechikwere, olileanya Yehova. Ebe isonarifufe mola ebi no urundo ochesege A brief biography of our mommy, somebody from the family. Give us a brief. What is the Lamb? Use the God Christ.
anyị bịara uhuruchi a ikwu ihe gbasara na n'ike nke Chineke. O biri ndụ ya dịka ezigbo nwa Chineke. Ọ bụ onye ukwu n'ụka. Ọ bụ onye soro ụkpụrụ Methodist Church na-ekwu ezi ma morning prayer ma ihe niile na-agachi ike. Mgbe ụfọdụ ọ na-eme ma ahụ adịghị ya, anyị asị na gịsa chọọchị nke ahụ dị ya sị ndị bụrụ abụga mụ na Chineke ga-agwọ m. So mgbe o nwere n'ime Chineke, ọ bụ ihe a ga-eji mụta ihe na ndụ anyị. Ndụ ya kụziri anyị ọtụtụ ihe. Ọ kụziri anyị inwebe ntachi obi, inwekwa ebe Chineke nọ, iji udo ebe etiti mmadụ. Ọtụtụ ihe akọwa ya taa abụghị otu a ga-esikwa mana anyị na-asị Chineke ndụ obi dị anyị ụtọ, ọ mụjuru anyị obi. Mana ihe na-ewutere anyị otu o si hapụ anyị, anyị chedọga aka ịnọkwa na-aga anyị anọkwa oge nna anyị hapụ. Mana anyị mana Chineke o mere nke ka mma. O nwere ya dọrọ mkpụrụ obi ya n'ebe izu ike ya. Anyị na-aka aka sị ka Chineke were mkpụrụ obi ya dọrọ na ndokwa n'aha Jizọs, ka anyị nwadịkwa ndụ, ka anyị na-eso ụkpụrụ na nzọụkwụ na Jizọs Kraịst. Ọ bụ mgbe dama azụ ụmụ nwoke na alaeze nke Chineke. Anyị kwuru otu a wee na-akwụkwọ n'aha Jizọs. Thank you. Worthy is the Lamb. I get the up the guy go up I get channel okwu Chineke ọ dị na page 15 number 239 na ngafe dịka kpakpando ụtụtụ page 15. Na gafe dịka kpakpando ụtụtụ ka ihe hafụrụ mgbe anyanwụ wara, otu aka ị ga-esi si n'ụwa nke ala, naanị ọnwa ka cheta, naanị ọlụ, naanị ọlụ, naanị ọlụ ka cheta, otu aka ị ga-esi si n'ụwa nke ala, naanị ọla ka cheta. A ga-achọ agha ndị ọzọ ga-anọchi anyị na-aghọrọ mkpụrụ n'obi anyị kụrụ. Ma ndị na-akụ mkpụrụ ga-abụ n'ọrụ, ihe ncheta ha ga-abụ ọlụ ha, naanị ọlụ ha, naanị ọlụ ezi nwanne m, naanị ọlụ ha ga-eji cheta anyị, otu aka ga-esi si n'ụwa nke ala, naanị ọlụ anyị ka ga-eji cheta anyị. Mgbe Jizọs ga-agụkọ ndị nke ya ọnụ, mgbe anyị ga-ekpu okpueze dị oke ọnụ, mgbe ahụ ka ga-echeta
Zindoruya Hanile Site Nando Easy one name now, name Nalua Ageji Cheta Takage Sisino Loa Na Ne Nalua Ageji Cheta Amen. Chineke ebe ọ bụ naanị ọlụ anyị ka a ga-eji cheta anyị. Kwe ka anyị ndị dị ndụ ka anyị gbalịsie ike ịrụ ọrụ ahụ nke ga-ekwe ka ejiri ezi ihe na-echeta anyị n'ụwa mgbe anyị ga-agafe. Dịka mama na-agafe, kwe ka ejiri ezi ihe na-echeta ndị ọrụ gị ndị niile na-esoro ya n'azụ. Dịka ọ bụ otu ụbọchị ka mmadụ were otu ụbọchị ọzọ ya ahụ ebie ndụ, ụbọchị nke atọ ya onye ha bụrụ onye gafere agafe. Kwe ka ezi omume anyị karịa ajọ omume anyị na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Ka anyị nọdụ ala. Asị m eluigwe bụ obodo dị mma. Achọrọ m ịnụ gị ka ịkụ aka. Jọs debe akwụkwọ ga aha. Eluigwe bụ ebe bụ sọ mma. Ọ bụ eluigwe onye nne ha ga-aga n'igwe. Eluigwe bụ obodo dị mma. Eluigwe ọ bụ eluigwe onye nne ha ga-aga n'igwe. Eluigwe bụ obodo dị mma. Eluigwe onye nne ha ga-aga n'igwe. Eluigwe bụ ebe bụ sọ mma. Eluigwe ọ bụ eluigwe onye nne ha ga-aga n'igwe. Eluigwe bụ ebe bụ sọ mma. Aka gị aha. Eluigwe onye nne ha ga-aga n'igwe. Obi m ekwe ndị nọ n'ime ebe a na-akụrụ Jizọs aka ka anyị na-anụ ya. Obi m asị m obi m ọ bụ onye na-eme mma aka na-abụ ọrịa ọ bụ isi iyi nke ndụ echeta obi esi ike onye bi n'igwe ọ bụ onye na-enye ndụ Alfa na Omega onye na-enye ndụ eze obi n'igwe obi m asị m obi m ọ bụ onye na-eme mma asị m obi m ọ bụ onye bi n'igwe asị m obi m onye na-enye udo asị m obi m dawa Chukwu obi m. What is the lamb? Ọ bụrụ na mama anyị bụ onye so anyị abịa ekpere ụtụtụ ọ ga-alaiki egwu a. Ọkwa laikiri ya? Onye ka anyị ji bụọrọ ya abụ a n'ikpeazụ isi nwaanyị mmadụ gaa nke ọma. Aga m aga na otu ebe n'akwụkwọ nsọ. Anyị gụrụ ọtụtụ ebe mana anyị ga-aga na Genesis nke mbụ ahụ anyị ji wee bido. Ọ dị ihe m chọrọ ịpoint out n'ebe ahụ nke na-asị there is no excuse for any man. Genesis chapter 2. Ọ bụrụ na anyị agụ this passage of the scripture, the Bible said that nwanne anyị nwoke papa anyị na nna anyị ochie a na-agba Adam
na Chineke kere ya after o kechara ihe niile wee kee ya tie ya na Garden of Eden. Ọ dịghị onye na ya nọ nye ya iwu. Kedu iwu o nyere ya? Ị hụrụ ihe a niile na-eme gịnị na-eri ya, mana ọ dị otu nke ị na-eme gịnị ị na-agaghị emetụ aka. A na-akpọ mkpụrụ osisi ahụ osisi nke amamihe, ịmara mgbe ihe ọjọọ na ihe ọma mere gịnị nke dị. Mana dịka o kechara ihe niile, ọ sị mgbe Adam gụọ ya aha, Adam wee gụọ ihe niile aha, gụcha ihe ọbụla aha. Ọ sị na ọ dịghị mma ka nwoke a mee gịnị nọrọ naanị ya, because after ọ gụrụ ihe niile aha, ọ dịghị ma otu ihe Chineke hụrụ kwesịrị ka ya na mmadụ mee gịnị nọrọ. Ya wee mee ya ya arahụ oke ụra, ya esi n'akụkụ ya wepụta mmadụ. Baịbụl ọ gwara anyị na Chineke bịara ihe iwu second time, o wee nye ya nwaanyị, nwoke wee bilie tie nke a bụ ọkpụkpụ mere gịnị. Ebee ka ọ nọ mara na ọkpụkpụ? Ebee ka ọ nọ mara na anụ arịchi na anụ ara ya? Kwuo na eziokwu, ị na-arahụ ụra eme ihe na-eme. Ịma na ụra bụ nwanne ọnwụ, ụra bụ younger brother ọnwụ. Ịchọkwa ịma ka esi ahụ gaa arahụ. Chifo bịa gwa anyị ihe mere n'abalị. Mana ọ dị ihe mere na that Bible chọrọ point this time. At a time, a woman was given to him. He may accept her husband and wife. From that day, God made them male and what? Female. And something happened. Chineke agaghị ihe iwu ọzọ sị ya, Adam gwa ọ bụghị egi ka ọ ghara ịkarịa mkpụrụ osisi a. Ọ gwara Adam. Eve wee gaa hụ mkpụrụ osisi mara mma dị ya mma megene were rie, na-anata megene were lata debe na tebụl. Adam wee nata, gịnị ka o mere ya? A sị di m ọma, lee nke a megene soro m were ọhụụ na ahụrụ m mkpụrụ osisi mere gịnị mara mma. From that day, anya ha na-abụ wee mepee, ha wee mara na ha bụ ndị gba ọtọ, ha mara ihe ọjọọ na ihe ọma. Before then, mmadụ amaghị ihe bụ ihe ọjọọ, ọ maghị nke bụ ihe ọma. Ihe ọjọọ adịghị abịa n'uche. Then, why is it that mgbe punishment na-ebido, ewee bido punishment from the woman? Enye nke nwoke, enye nke nwaanyị. Chineke asịghị if n'ihi na ị maghị, you are excused. That is this message for you. There is no excuse for any man. Akụziela anyị nke a na Baịbụl. Ihe dere anyị na Baịbụl bụ aṅụbiga na mmanya oke, iwe na-aṅụ iwuche dachi eze danye na gota. Let me tell you, ma edere na Baịbụl ma edeghị ya, iwu ahụ emela gịnị enyela ya, and ịdaa ya ị ga-eme gịnị, ị ga-akwụ ụgwọ ya. St. Paul wee na-ezi ozi ọma nke ya, Galatians chapter 5. Look at what he said. Ya bịasị gị ma mkpụrụ nke anụ ahụ ma gịnị bụ nke a, ya na-agụ ya gụchaa ya bịa na mgbada ya si adị ama ma ihe yiri gịnị ihe ndị a. Let me tell you, ihe ọ bụla i mere dịka ihe ọjọọ ka o mere gịnị ka ọ bụ. Ọ bụ eziokwu ka ọ bụ asị? Kwuo na eziokwu. Ọ bụrụ na unu na-afụta n'ụtụtụ echi fụ ebe m kpọfuru ntị tinyere ntị kpaa isi na-etu a, ndị were microphone sị what is the lamb, ọkpọsọ ga-agba n'ụlọ ụka. Kwuo na eziokwu, ọ bụ na ọsọ agaghị agba n'ụlọ ụka. Ụfọdụ nwere ike isi hapịa na ọ bụ ihe na-ewuzi taa, ihe na-ewu gịnị. Edere ya n'akwụkwọ nsọ edeghị ya, mana ọ bụ ihe ọjọọ. Ndị hụrụ na o yiri ihe ọjọọ, isoro eme ya, ị ga-eme gịnị, ị ga-akwụ ụgwọ ya. Ọkụ na ihe anyị na-ekwu imesi enwere m excuse, anọghị m mgbe e nyere iwu a. Kwuo na eziokwu, were n'ebe a mgbe e nyere 10 commandments, ewere n'ebe a mgbe Jizọs ga-asị na ya agaghị imebi ya, na ya bịara imezi emezi. Ọkwa dịghị onye n'ebe a, n'ihi na ọ dịghị onye n'ebe a. There is no excuse for any man. That is why anyị ji abụ abụ ahụ. Ọ bụ naanị n'ọlụ anyị ka a ga-eji mee gịnị cheta anyị. Look at your neighbor, say your neighbor lụọ ezi ọrụ. Say your neighbor mee ezi omume. Say your neighbor mee ezi ihe. Say your neighbor si n'ihe ọjọọ wezuga onwe gị. Say your neighbor si n'arụrụ a na wepụ aka. Ọ
bụrụ na neighbor unu rie ya si amen. Ndị nọ na kitchen nọ na rie nri anyị na-ekwu. Ọ dịghị onye ga-asị na ya no be excuse. Anyị amaghị mgbe e nyere n'iwu. Onye abụ ọma wee chọọ ide nke ya sị, oh Lord, teach me to number my days. Ka m na-agụkọ ụbọchị m ọnụ ka m mara mgbe ihe a na-ezu. Ka m gwa eziokwu, any day ị adịrị 1 ị na-aghọrị. Ihe ga na-aghọrị bụ na ị minus ọla gịnị 1 from nke fọrọ afọ. Ọ bụrụ na ọ fọrọ 10, ị adị ọzọ, gịnị ka ị mere? Ị adị another one, gịnị ka ị mere? Ị na-minus the 10 na-agbago. Mgbe a na-abịa emere happy birthday, ị na-aghọrị isi a na-ebupụ na ị na-adị, ị na-anakwa ana. Ọkwụ na na-ekwu, ọ bụ ụzọ ụla ka ị mere gịnị ka ị so. A na-akụrụ gị egwu ị na-eme gịnị ị na-aṅụrị na Chineke, thank you, I am already on my way going. Excuse adịa. Look at your neighbor, say the excuse adịghị gbada ya. Ịrụ arụrụ ala ihu ya n'iru kpọtọkpọtọ, ime ezi ihe ị nata ụgbọala. Ewu n'ebe a na-anụ ihe m na-ekwu. There is no excuse for any man to perpetrate evil. Vanity upon vanity, all is what? Vanity. Ego bụ n'ihe niile bụ vanity. Within this little time mụ na gị were, ihe kwesịrị ka anyị mebụ, find a little way to make sure na gị na mmadụ ibe gị mere gịnị biri n'udo. Ọ dị ihe m na-ayọ some people mgbe anyị na-agba nkata today say, ọ bụrụ na ọ ga-ekwu ime ka anyị hapụ ihe niile tara n'abalị ka o mee gịnị. Agwa gị eziokwu, ọ dị adịkwa izi. Ọ dịghị adị izi mgbe e nwere onye na-arụghị na ọnụ tụọ gị ọfụọ gị ọnụ, ọ taa gị, o mee gị nke a. Ọkụrụ ma ihe na-eme n'ụmụ ụda mere n'ihu gịnị. Ịbịa nụ ka m ji gị wee mee gịnị mee pepe sup bita gị dịka ọ kpụrụ, sụọ gị asụ tọọ nọ gị dịka ọgbọnọ. Mfụta na hey brada, hey brada, ị na-ekwe m n'aka aka gị ọ ga na-apụta. Ka m gwa gị eziokwu, ọ bụrụ na ịhụ m n'oge ime gịnị ịtụgharịa dị other side eme gịnị na-agụ ihe dere na wọọlụ na-agafe. Ọ na-adị izi. Mana ụzọ chọrọ, ọ bụrụ na ọ ga-ekwe gị ime, ịbụ na onye ahụ na-achọghị gị ndụ, onye ahụ na-achọ gị ọnwụ ọnwụ, ọ bụrụ na ikpere ihe ọma ị ga-emere eme gịnị mere ya ihe ọma. There is no excuse. Excuse ọ dị ya? Excuse adịghị ya. N'ihe nke a, anyị bịara nzukọ na-abụ abụ na-ekwu maka nwaanyị agbara ama. Ọ dị otu ịmara na-agba ama, m na-epi ike ihe n'ime ya. A sị na nwaanyị a bụ onye na-achọ udo n'etiti mmadụ na gịnị na ibe ya. Biko kwuo na eziokwu ọ bụ eziokwu. Unu ejikwana na anyị nọ na mbịa na-ekwu. Ịmara ewe ya yọrọ unu n'ụlọ ụka, nyere na anyị aka ka anyị hapụ ịdị na-atụ asị na ọta. Akwa nke ị dere nke ị gụrụ ka anyị ga-eme gịnị ekwere. Iwere asị dee ya dete ya like iwere onye nke edere one day. If you do it a quintessential woman, a quiet time. Nwaanyị ọ na-agbọpụta ebe niile na-asụ ka ụsọ, asị na ọ dị quiet. Ọ na-agbọpụta osu aja na akwụkwọ dechere ya nleche ntị akwụkwọ na-ewe n'iwe. Ọkwa mama nke anyị mara ka unu dere ihe a. Biko dezi mmanụ na ihe edezi ka anyị hapụ ịdị na-eme gịnị atụ azụ. Onwe anyị nọ n'ime akwa n'ụwa mgbe nta obere oge eme gịnị. O teghịkwa aka anyị bịara ebe a na-agụrụ mama happy birthday. After a while, achị na onye anyị gụrụ happy birthday na omela gịnị. Ọ bụrụ na nwaanyị ada arụrụ ala gị ụmụ ya megidete ha, like ndị nke hapụrụ ihe niile ha na-emebịa nọrọ ala, ha ga-eme ya. Otu ụlọ hapụrụ ihe niile ụlọ eme ọbụla hapụ ka ọ na-emekwara ị ga-abịa ekwesị biko ha ekweghị ike enyeghị m chansị nke a nke ọzọ. N'ihi na ọ dị ihe ọ na-abụ icheta n'ebe nwaanyị a nọ ya eme gị ise mama bụ gịnị mama. Just like I'm talking to some children today. Ọtụtụ ụmụ mmadụ na-echeso ahụhụ nne na nna ha mere gịnị tara ha. May you not forget so easy. Nne na nna tara ya ahụhụ. Ha gara na ọtụtụ ije njem iji mee keshọn na anyị riri ihe oriri. Nne na nna anyị na-ekwu okwu ya. Ụfọdụ ha kwara baro, vụọ kọnkịrị wụọ, rie ụlọ elu nwụọ ya ka ụmụ ya wee mee gịnị rie ihe oriri. Anyị topụta bịa kpata ihe.
gboo mkpa anyị agaghị egbo, leta nne gị anyị agaghị eleta. Chekwa ka m gwa gị o, ihe ọ bụla i mere mmadụ n'ụwa ọ na-eche gị echi. Unu na-aghọta ihe m na-ekwu? Ihe ọ bụla i mere taa dị tin na-eme gịnị na-eche gị echi. Ọkwa ọ bụrụ na iledo nne gị na nna gị taa, kuo ha, gbuo nsị ha, nye ha ihe oriri, mee ka oche na ha adaghị n'ụzọ, mee ka oche na mgbe ọ na-abịa n'oche na ọ bụ oche ka ọ nọrọ, ikweghị ka o suo ike n'ala. Mgbe oge nke gị ga-eru, ụmụ gị ọ ga-ahapụ gị? Ọ bụ ihe mmadụ ji tụọrọ mmadụ ka eji eme gịnị? Gwakwa nwanne gị si no excuse. Ọkwa na ndị ka m na-ekwu na amụmụ Igbo amakọ m mgbe e nyere ya iya no excuse. Ka a na-emeso ahụhụ na-enye Adam, ka a na-emeso ahụhụ na-eme gị na-enye Eve. N'ihi gịnị? N'ihi na o nweghị excuse Eve ga-enye. Biko Eve ọ ga-asị na nke a jikwa eme nke ọzọ emeghị? Di m ịkara ịgwanụ m na ebe ọ bụ na Chineke gwara gị anyị erikwana nke a, ị ka emenụ ka m mara. Ọ jụrụ ya otu ahụ. Akpụsọ wee si Chineke si bịa Adam, n'ihi ihe nke i mere, tupu i rie ihe ị ga na-eme gịnị like this. Ya Eve mgba gee ntị, n'ihi ihe nke i mere, tupu ị mụọ nwa ị ga na-eme gịnị, ị ga na-asụ ude. There is no excuse for anything. N'ihi nke a, nwanne m nwoke, nwanne m nwaanyị, gbalịsie n'ike tara ya n'ezi ihe. Biko otu onye wepụrụ ihe wepụ mmiri a bifo sụọ anyị asụ. Okwu eziokwu o jidokwa. O ga-akwụrụ ọtọ ka ewepụta ya ka ọ ghara ime gịnị, ka ọ ghara igbochi ebe a. Just okay, what to tell, because the next thing now, small. Which night you should share again? Me lift it. I see the labor of the man. I am very hard, I am burning. Eligwe bobo dobo soma. Eligwe. Everybody chọpụtara about this thing na ịbịara. This woman bụ nwaanyị na-eji mmadụ kpọrọ ihe. Mmiri na-ezo, ọ ga-agara mmadụ ihe. Leenụ ndị a, ọkwa mmiri zoro nke mbụ. Onye ọbụla mekwa gịnị? Kwadokwe wee mee gịnị? Wee bịa. Mmiri na-ezo, ụfọdụ ji umbrella. You see that what this guy they do now? What you supposed to push just oh, yeah, na so no. Mmiri akaria o ga-ada. And you na ma una. Your plate ga hono ka. Baba salam. Aha. Change the leg. I can change your phone car. That guy constant only push at once. I told them na mama bo onye ga-eji ihe kpọrọ ihe. Mama bụ ezi mmadụ. Mama adịghị eji maka na mmiri na-ezo kwụsị ịgara mmadụ ihe. Tọghe ụdọ ahụ dị na ya. Mama adịghị eji because na ọ bụ nwaanyị a nke a. Mama ahapụ ije n'ihe o kwesịrị ịgara ya. Mba, woman na-aga ihe otu o kwesịrị. N'ụwa na-emere mmadụ ihe otu o mere gịnị? Ezi Chineke, anyị ekele gị n'ihi ndị mmadụ na-ebere gị wee ya anyị. N'ihi otu isi wee bịa wee nọnyere anyị na nwa savisi a. Savisi nke anyị bịara ịbụ abụ n'isi mama. Igosi ya na ọ bụkwa na ihe o so na-eme. Papa igosikwara anyị na nwaanyị a bụ onye na-agara ndị ọzọ ihe. N'agbanyeghị mmiri ozuzo ọ na-aga. Chineke ebe ọ bụ na nwaanyị a na-abụ onye na-esonyere anyị dịka anyị na-eweta savisi a n'isi njedebe, anyị na-agosi ọjị na ihe niile tere anyị n'iru. Akwa niile gosipụta bụrụ ebe ihe ụkọ na-agaghị adị mmaji kwuru mmaji n'aha Jizọs.
Papa ya okay. This DJ, and you also need an animal over Jesus Christ. Hello. Ngwa eje me ihe mmiri agaghị emebi gị. Ị ga na-asụ na-arụ ọrụ nchefu ọrụ nke ị bịara ka ị ga-alụzi. Ma ndị ọzọ niile ndị na-aga ozi one or the other Jehova ga-anọnyere unu. Ọ dịghị ihe ga-eme onye ọbụla. Na this area, ma ndị si ụzọ abịa a ga-abịa n'udo. Ma ndị ga-abata abata ma ndị ga-abịa echi a ga-abata n'udo. Ọ dịghị ihe ga-eme onye ọbụla. N'aha Jesus Christ bụ onye nwanyị. Anyị na-ekwu amara together, amara nke onye nwanyị Jesus Christ, n'ịhụnanya nke Chineke bụ na nwekọ nke mmụọ nsọ dịrị anyị niile site n'ugbu a ruo mgbe niile ebighị ebi. Amen. God bless you. Sit down. They will attend to you. Onye nwanyị nọnyere unu. Tunesloaded.com. God bless you. Thank you.